Who took my money? In Ajuma. I never want to go there. Oh, when they come with? They go to someone. Every day, someone of them. Okay, what? You want to get not to when I can father. Butuomo. You get to cook. Whatever. What? What one? What one? You go again. Ma popu gi n'obi. Abi feel na gina Jesus dị na mma. Ma popu gi n'obi sa. Ikechukwu. Akaja ni na-eme mgba Christ anatakwala ya n'elu obe o. Christ anakwala akaja n'elu obe. Ikechukwu akwa nna gị ka ị na-eke agwọ. Ikechukwu akwa nna amụrụ gị amụ. Asị ekekwere nga agba ote n'ime afọ kepụ gị n'ụdịkwa apụta ụwa. Ihe ọbụla imekwere ma ụmụ gị ga-emekwa gị Ikechukwu. Obi n'igwe gbara nkịtị. Nna m ekene ha onye ozi ga-eriri. Kepala okwu Chineke eriri. Mana ikechi dị ọnụ m. You can only insult my body, but you cannot insult my mouth. Okay. Nwesi ike kepala ọnụ m. Isi ike. Okay. Ngwa. Nga aka m ga-anọ ọmụ na gị taa. Enwesi m ike ite ego ụkwụ. Ka nlele ma ndị nsọ ha ga-agba nkịtị. Ka nlele ma ndị eluigwe ha ga-agba nkịtị. Muna gị ga-anọ ebe a. Kedu ebe ego m dị? Oge m na-enye gị drip. Ana m enye gị drip. Ndị mmadụ ga-esi amụta nwa ga-egbu ya n'o. Obido igwe sikwa na igide enye anyị ihe ga-awa anyị isi. Ka ndị ọsọ m ka ịgwa m ihe na-esi gị ebe a kịta. Ka ihe anụ ka o sie gị n'arụ na. Igbo Elijah ha na-ebe na-enwe aṅụrị n'eluigwe na-asị m na nna afụnye ọnwụ na-awụnyelụ m ọnụ na nna afụnye onyu ị na-ebe anwụnwa na-akọndem. Ka ndị ọsụ chọọ gị Igbo a na-achọ kịta. Kasị na mmadụ gaji ọkụ mmụọ asị onye ọsụ n'ụwa gawa ọkụ mmụọ ọ wee eziokwu na ịgbara tiketi gị n'ọkụ mmụọ mana ọwụ gị si n'ụwa ma ego onwe gị ọkụ asị gị si n'ụwa ma ego onwe gị ọkụ ka i were nna gị kpọgbuo m n'elu obe Chineke nna obi n'igwe gịnị ka m mere bụ ụwa gịnị ka m mere obi ka nsọ akpọgburu n'elu obe o gịnị ka m mere o emere m nwa gịnị o ọ bụ gịnị ka m Ikechukwu uwe m ka ị na-amụ ego ọkụ. Uwe m na-eji aga ekwuru Chineke ozi ọma. Uwe m na-eyi ebu obe na mgbe ọla m nọ n'ụkwụ obe na-ekpe ekpere ka ọ dịrị gị mma. Gị wuru uwe nna gị ma ịga ya ọkụ. Ikechukwu emere m gị ụnụ. Ikechukwu emere m ihe ọjọọ ma ọgụ. Onye mụrụ nwa sị nwa ya baa uru mere ihe ọjọọ. Ọ bụ ihe ọjọọ na nsị nwa m baa uru be used to yourself. Ọ bụ ihe ọjọọ ka m mere. Maka na ịzụrụ Igbo. Bịa nga m na-ekpe ekpere Igbo anwụrụ ọkụ na-eme ndị mozi ya na-agbasasị. Nwere Igbo tee gị ya n'ọkụ. Gị bịa were uwe eke m mụọ ya ọkụ. Obido igwe bịarakwa tụlee. Ọ kwụrụ adịkwa akarị onye kụrụ ya o. Onye karịa na ike uwe nna gị ka i were gba ya ọkụ. Uwe mmeji agara Chineke ozi. Uwe mmeji aga ekwusa ozi ọma gị jiri uwe gba ya ọkụ maka na Igbo nkịtị. Obido igwe isi gide enye anyị nwa karịrị anyị. Thank you. Because you can't imagine that's my thought. Watch Wednesday. More ashes to ashes. Get up, I come to Porta. What we have in one. Ngam na want to walk Ramoma. Or to what you Ngam na want to walk Ramoma. I'm a market back and now. Now get a minute. I don't need to neck weapon. You want young woman, I won't yet break campo. On you cook. No, go back. I'm hooked on Imulo, Gamma all the time. No, what they breach neck. Yeah, but I will make you go down. See, I didn't want a brother, Gako. Bano! Daily West, answer. I won't drop.
ndị eluigwe na-ekpe ka ha gbaha ahụrụ ọkụ na-achịrị ha elu m jiri sị nwa m nwoke ya na mkpejiri igbo ahụ ka tụfuo ya n'isi tụ ya n'ọkụ ya chụsiri uwe uwe nna ndị eji aga ozi ọma uwe na uwe m tara mmiri m ga-eyi aga onye isi ndị nna anyị nwụrụ n'elu ama aga eli na Satọde. Chukwu nwa gị na-aṅụ Igbo onye nsọ nwa ị mụrụ afọ ebere efe gị gaga gbaa ya ọkụ ya wụ njọ n'ihu Chukwu na mmadụ ka m kwuo ya ka nnu la ya wụ njọ lekwe m nga nna m nwa takwara m mgbo I'm not cross as I knew my house now. I'm for all the full time. Just cross that now. You are one about that and I want for everybody. I love everybody like it. I want to like it, but more like it. Come here. You get